Ụmụaka ndewo, kedu ka anyị mere? Abụ m enyi gị Ebube, onye ga na-ewetara gị nkụzi dị iche iche dịka ilu, akụkọ na ihe nkiri na Igbo dị ụtọ iji kwalite asụsụ anyị. Ụbọchị taa, anyị ga-eleba anya n'otu ilu Igbo nke na-asị onye kwe chi ya ekwe. Ndị Igbo kwenyere na mmadụ ọbụla nwere mmụọ chi na-edu ya ma na-echekwaba ya. Ọ bụrụ na mmadụ achọọ ime ihe site n'okwukwe na ịrụsi ọrụ ike, chi ya na-anọnyere ya imepụta ya. Nke a na-egosi na mmeri na-esite n'ime mmadụ apụta ya. Ilu a mere ka m cheta ụmụaka abụọ, Obi na Chike. Obi bụ nwatakịrị mara mma, nwee umeala, mana naanị nsogbu ya bụ ọ naghị ekwe n'onwe ya na ọ pụrụ ime ihe. N'aka nke ọzọ, Chike bụ nwatakịrị na-ekwenye na ọ pụrụ ime ihe mgbe ọbụla ọ chọrọ ime ya. Otu ụbọchị, Chike na Obi gara ụlọ akwụkwọ. Onye nkụzi kpọrọ Obi ka ọ gụọ ihe n'ụlọ akwụkwọ. Obinna amaghị agụ ya. Onye nkụzi nyere ya ntaramahụhụ site n'ime ka o sekpuru ala, chịlie aka ya elu ma mepee ọnụ. Ụmụntakịrị ndị ọzọ na-amụ ya amụ. Mgbe a kpọrọ Chike ka ọ gụọ ihe, Chike gụpụrụ ya n'ihi na o kwenyere na ọ pụrụ ime ya. Obinna ala ụlọ kọrọ nne ya ihe mere n'ụlọ akwụkwọ. Ọ sịrị nne ya, onye nkụzi nyere m ntaramahụhụ n'ihi na amaghị m agụ ihe. Ọ sịrị m sekpuru ala, chịlie aka m elu, mepee ọnụ. Ụmụaka niile ana-amụmahụ. Nne ya kpọrọ ya, Obi nwa m, kwere n'onwe gị, ị pụrụ ime ya. Ga-enwe nkwenye n'ime onwe, kwesị ike na ime ihe na ị pụrụ ime ya, ọ ga-abịa na mmezu. Obi nwere nkwenye n'onwe ya. N'echi ya, mgbe Obi gara akwụkwọ, ọ pụtara n'iru ụmụ akwụkwọ ibe ya. Ọ gụrụ ihe nke ọma. Nke a na-egosi anyị na onye kwe chi ya ekwe. Ka anyị jisie ike ikwenye na anyị pụrụ ime ihe mgbe ọbụla, n'oge ọbụla, n'agbanyeghị ọgbata ihe dị na ya, anyị ga-eme ka ọ pụta ihe. Ọ bụrụ na o nwere ilu ọbụla ị chọrọ ka nkọwa, kpọtụrụ m n'akụkụ nkọwa dị n'okpuru. Udo dị unu, ka ọ dị ụbọchị ọzọ.